Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m. Asị m ndị Igbo rienụ, ndị Igbo ṅụanụ, ndị Igbo makanụ. Ụmụnne m ndị Igbo, biko, asị m gegoro m ntị n'onu, kaba alụ ga-eriwere m ife ozi a n'isi, maka na ọ bụ n'isi ngwụcha ka m ji ajụ ajụjụ a. Ndị be anyị sị na Igbo niile na-asụ n'onu n'onu, mana akwa ụkwara ọ bụrụ ofu, ọ bụrụ eziokwu. Ịbịa n'ala Igbo, o nwere ọtụtụ ihe nkụzi dị iche iche m na-enye, nkụzi ọdịbendị na nkụzi ife gbasatara omenala Igbo niile. Ịma na ịbịa, anyị nwa bụ ndị Igbo, o nwere njirimara jikọtara ndị Igbo niile ọnụ. Nke mbụ bụ mkpụrụ ọjị. Ebe ọbụla ewetara mkpụrụ ọjị sọọ na mmemme dị iche iche maọbụ n'ubu dị iche iche, ọ na-egosi nnọọ ndị Igbo n'ebe ahụ, maka na ndị Igbo na-agọ ọjị agọ. Nke ịbụọ bụ ekike ndị Igbo. Ebe ọbụla ifuru onye Igbo kere ekike, ị ga-ama na onye onye bụ onye Igbo. Iji wee maa atụ, okpu a mkpu n'isi, onye ọbụla na-egere ife onyonyo m ga-ama na m bụ onye Igbo. Nke dị n'ime ya bụ ka esi anụ nwaanyị, ịnụ nwaanyị, ịgba nkwụ nwaanyị n'ala Igbo. Nke ikpetemazụ bụ iti mmọnwụ. Onweghị obodo niile nọ n'ala Igbo anaghị eti mmọnwụ. Onwero obodo niile nọ n'ala Igbo na-eti mmọnwụ, na ọtụtụ imerime ife ndị ọzọ. Mana o nwere ajụjụ nsị ka m jụọ m ụmụnne anyị. Ọ ga-amasị m na ọ bụrụ na onye okenye enyekwanụ m ọsịsa a, maọbụ na ọ bụrụ na ị ma, maọbụ na ị nwere onye okenye n'ubu gị maọbụ na mbara ezi unu, ka ị hafere m ife ozi a, maọbụ ị nyere m aka jụọrọ m ya ajụjụ a. Ya bụ ajụjụ bụrụ gịnị? Ọ bụrụ na di mbụ unu nụrụ nwaanyị, o wee mụwa nwa, ọ bụrụ na ụmụ ya niile bụ sọ nwaanyị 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 ka ọ na-amụta, emesịa ọ nụọ nwaanyị nke ịbụa, nwaanyị nke ịbụa ahụ ọ bụrụ sọ nwaanyị nwaanyị ka ọ na-amụta. O nwere ife ndị be anyị na-akpọ ịhachi nwaada na ngwuru. Ịhachi nwaada na ngwuru ya bụ na ụmụ niile ha ọ mụta bụ ndị nwaanyị, o nwere ike ọhachi ofu onye na ngwuru ka ọ mụtara nwa. Amarọ m na ya bụ ife abụ omenala Igbo ka ọ bụ ọdịbendị. Ọ bụrụ na ya bụ ife bụ omenala Igbo, biko deere nye n'ozi edemede. Ọ bụrụ na ọdịbendị, deere nye n'ozi edemede. Biko, ọ bụgoro na ịma ya bụ ife, kaba arụ tụsaa ya na o nwere onye ga-enyeretara m ọsịsa ajụjụ a m jụrụ. So maka na ndị be anyị sị na ikwu amarọ na ibe ga-ejide ya, na onye ajụjụ adịghị efu ụzọ, nnọọ akọwadelue ka eji amadoru. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Biko gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị, mgbara onwe gị ife nkiri. Ọ bụrụ na mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m, asị m gị nnọọ, na-esonyesiri m ike n'ụlọ ọrụ Maazị UC, maka na anyị nọ na nchọpụta na nkwenye na ọdịnala na omenala Igbo na ewumewu mmadụ ibe anyị. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Igbo bụ Igbo, ndewonu.